Ụmụnne m na ụmụnna m ele ọtọ nọrụ unu nwekwarechi ọnwa nọ nụ nwaanyị mba nọ awụchasịalanụ m eyo ka m gara m igbu oge ọnụ anụ m otu nwanne anyị nwoke akpọ m na fonu si m nwaanyị mba nọ m za ya sị m were akụkọ na gbotowara ya ụmụnne na enweghị unu ga-agwa ya na ụnụ gwakwa werekwa ihe mere wee mụrụ akụ n'ihi na ana m agụ ya ka uri m gala mgbe niile na ọ ihe mere onye ọzọ ka ndị ọzọ ji mụrụ akụ nwanne anyị nwoke aga n'ihu sị m na nne ya nwunye nna ya ka abụọ na nna ya lụrụ ndị omi abụọ mma ya nwunye nna ya ka abụọ mma ya nwoke abụọ kenta na nwaanyị na asọfụ mgbe alụbatara mma ya ka ishi ka na-atụ ime enwe ka o si dịrị afọ ime achaa ebe mma ya na nna ya nọ okwu erute na a ga-alụ na ọ weta mma ya shiri bata ka ishi na-amụ mma ya na-amụ na ụmụ ka ishi amụọ na ụmụ anọ bifo alụbata mma ya ka alụbatachara mma ya na ọ ya nwa nwoke diọkpara na nne na ke nwaanyị toro ada nne toro ya nwa diọkpara na nne ka denụ mma na nwunye di mma ya nwunye nna ya ka ishi amụọ na ụmụ anọ ụmụ nwaanyị atọ otu nwoke bifo mma ya bata meaning that ya nwawo ke diọkpara na nne ka bịa wụrụ osogo diọkpara na nna ya na ọ wụta eshiri bi nwunye ka ishi amụọ ndị ka ọzọ mama ya amụta akwụkwọ ndị ka etoro ha na-eto na-aga ọ ya ka ha galitere dimkpa ọgụ ibe ama ha ji eji mara famili ha mana enwere nwanne ya nwoke enwere step brother ke ya toro mana ọ nwa nwunye di mama ya na ọha step brother mana ya etoro o so wụrụ ndị kenta na nwunye nna ya ka ishi mụrụ na ka ahụ na-asọpụrụ ya na ọ naghị eji egwu o so na ọgụ ibe ama ọbịa ọ nara mma ya ihe o shiri rie na ọ na-asọ mma ya aka oyi ndị ka ọzọ na-eze na mma ya ga-egbu ha na ọkwa ote mma ka ya gwagwa ha zewekwarị nga nwunye dị ka ishi egbuo ha onye ọbụla nwere ite ka na obi ka ya mpa ya nwere kọmpliti obi abụọ eme nwaanyị ka ọ chọrọ irikwuru ya rikwuru ka ya n'abalị na ọ wote ha shibiri ha na-ezo onwe ha dịka igwu a na-eze ndị ama mana n'ụlọ ha dị aka ị ga-ama na a na-asọ nshi na ọ wote ha shibiri mana step brother ya ahụ ọ na-asọ mma ya aka oyi ọ na-agaligere mma ya oji ọ ghara mma ya ka oloju aja ihe ka ọ agbaje makenta vọnata ya akpa bulalo na o wete ka mma ya ga-eshi shikwe n'ebe ige ya erie mma ya ahụ hala na o mere ihe odotata ka ha ga n'ụlọ ha na-anụ ka egbugede abụọ ya ilu a na-akọ onye atọrọ ya ụtọ okpiri ya na-esu a ga-eji ikpukpe aka onye esu na ọ chọrọ ịnwụ ka ha bụọkọ ọja nwụọ gbuo ya na ọ chọrọ ịnwụ ka ha bụọkọ ha egbucha nwa ahụ stil ọhụ hala mma ya dịka ọnwa ọ kere ya n'anya ọ dị nnọọ ka ọnwa waala ya n'ihu ọ na-adị very bright na ọ hụrụ mma ya n'anya well na ya ka ha galitere isi ya agbapụga chọrọ ihe ya na-eme bido biznes ya na-eme biznes na-agara ya warawara ego biznes ya na-agara ya warawara nwaanyị mba nnọọ ego aza ya papa ya nwere ala o ruo mgbe a chọrọ ike ihe nna ha afta mpa ha nwụrụ ka diọkpara ewere anya ukwu bịa o kwedeghị na okwu na-ekwu okwukwu kedụ ọkpara anya ukwu ya dị too much ya chịchado ebe niile ndị obodo ajụ sa na-eme ya eme na ọ ga-eburu keruru ya si dị ọkpara nye ụmụnne keruru ha na nna ya nwere obi abụọ na ihe niile nna ya nwere na a ga-eke ya into two ya ewere ka o ketere gakwuru ụmụnne ya onye ka ewerekwene kedụ ọkpara na nne ka ewerekwene ka o ketere gakwuru ụmụnne ya na ụmụnne ya kewe na ọ wotu na-eshi eme na ọ wotu echichagide step brother ya o mee ihe a ndị obodo shikwuta ka eshi gbuwa ihe akpọ stil ozuru ya anya ukwu na ọ bịakwa bịa gha ala ha ige n'aka aba 3 mma ya si ya hapụrụ ya na ya were na ọ kwata oke oshi were tikwekwe na ka o nwere na ihe ha ketere onwe nke ọha mana onwe ihe ọ wụrụ ha nsogbu anụ ọwụ ha nweketara na ihe nwanne rige na aka nwanne ya wepụga obi ka ha aka mgbe ya bịa mee biznes mewe ọfụma bute ego aza ya chukwu na aza ya zụwa ala na vileji ha zụtawakwa ala adịwa then this boy now step brother ya nọ na-eji mmanya egwu na kwetere ha abịa mitie ya si ya biko na brother na ya ga-like ka ya na ya soro ka ya kpụrụ ya ka ọ mụọrọ ya ahịa anụnụ na ya biko na ọ gaghị ebe ya mụga ahịa na o triti gị ya ọ na-ama triti ya too much ma ya ma nwunye ya na ya nọ ebe ahụ 3 years na ya ga-anwụ na ọ n'ime shọpụ ka ya na-ehi n'ime shọpụ taa ka moskito oke ga na-agbagharị n'ime shọpụ ebe a dọwajuru ma kọmpresọ ma gịnị na ọ n'ime nga ka ya na-ehi agbashi ya ndị dọọ shọpụ ahụ na ọwụ ayon agbashi ote nweta brizish abata
na ya na-asọfọketi ya na-anwụkwa di ya, na ya gwala mme ya si anọrọ nga na ọ bụ ka ọ gbaga mgbe ọbụla o ji mee free edue na nwe onye chọrọ ịghọta na mgbe ụfọdụ etete like this ya find ya difficult breathe well ya etinye si gịnị maka gịnị na ya gwa ya si wee jikere na ya ga-eso alọghachita ma ọ bụ na ya lọta next month rutekwe next month ya dịka ya gwara next month from mgbe ya gwara ya destin ya lọta o jikere ya na ya bụ esoro laghachi back to Lagos. na ọ ghọta echi tige these boys na business ya ọ bịa na-agba mbọ very humble very hardworking ya erute this boy wekete nso amango ụmụ nga ya niile nọ na this boy ka ya trust na ọ this boy na-agara ya bank na ego ya na-erete for the week na anọ na safe n'ime shop ebe a n'ihi na shop ha nwere security na ọ na-anọ na safe na ọ every week or 2 weeks ka eji aga bank na ya nwere counting machine a na-eji agụ ego na agụcha ego mee ego arrange na ọnwa na ka ya na-ebige mgbe ụfọdụ 10 million mgbe ụfọdụ 7 million mgbe ụfọdụ 12 na ọ dependere ihe ahịa nyere for that week or 2 weeks ya ebikwenye ya this boy bank ọ ga-ebe ebe ọ ga-aga ịkwụgakwenye anụghị fa onwe ebe a ga-agbara moto asa ga-eji moto agawa mana ya na-edi gị cross road ga fil fọm kwegara ego ahụ na akaụntụ na nwanyị mba nọ mza n'ọwụ ya ka nwunye bidoro na-enye ya nsogbu n'ihi na ya alụọla nwaanyị asọfụ mgbe ya kpọrọ this boy nwunye na-enye ya nsogbu na-agwa ya na ya ahụ ga this boy dịka eke na ya ahụ ga this boy na ọ size ga ya na this boy ga-elo ya na ọ ga-elo ya aga notice na o luru ya na ọ ga-elo ya na-etu ya mana ya ga-anọ n'afọ this boy na ihe ahụ ga ebe this boy na ọ dị too much ya echekikwen back from ote nwa nọ na-eshi asọpụrụ mma ya na otu o shi rute ha nso ya gwa nwunye si biko ya go ihe ọma na ihe na nwunye ga na drag over this boy ha lakpo n'ime mụlụ ihe nwunye mgbe ụfọdụ nwunye tete nọ na nwunye agwa ya si ya just nrọ ebe this boy ji mma na-achọ ịmagbu ya ya eshi n'ime ụlọ pụta tie mma tapụ ya n'aka the boy agbapụ eji ya hụta ya na ọ wụ nro because of okporogwo this boy igbo ya gwa nwunye so wepụga obi ya na otu o shi ahụta this boy na ọ ga-arụ ezigbo nro gbasara the boy nwunye elewe yes na ọ bụrụ na ọ na-ahụta this boy dịka onye ọjọọ dịka agwọ eke na ọ wọtọ ga na-ahụta this boy na nro na ọ bụrụ na ọ like this boy wepụ obi na ọ ga-ahụta this boy na ọ dị humble to him na ihe ya sara nwunye na nro ahụ ọ kọwara nwunye eshebe ya ekweghị hụ na ọ na-egbe o kwekọtara ike agwụ ya na ọ wụta shi nọrọ nwaanyị mba nnọọ ruo nnọọ nwa nọ na n'ụlọ ya naanị 1 year plus ruo otu ụbọchị ya cheki ego eweta machine gụwa ego nọ na safe ego atụkụga kemgbe getting to 2 weeks agbaghe safe bido chekiwe kantị total money account nọ n'ọwụ 10.2 million ya ebighị so ngwa cross road ga ga-akwa ego wee akaụntụ ga ga-akwa ego dị money nwanyị mba nnọọ tịtọm na ọwa anyị ahụ kwara nwanne nwoke nọ o disappear a na-eche ka ololo ya na-eche alert ya enwetaghị credit alert na ego ya reflect na akwanyela ya bank emechiekwela olo ya ahụ ego ya dị worried so ga-wụrụ na mgbe ọ cross ga mere odo enwere ndị nwụrụ na enweghị ya na moto grupụwa ka ọ wụ na ime bank nga ka o disappear na ole ihe na nwa a na-eme otu a nwunye nwunye nọ nwunye mee ntọ na ofile na the boy no brother that one gbalaga ya elekiri nwunye ya hụta ya na ojighị okwu na ebe ya welaga ya wụ na ikekwe nwere ndị target hụ na this boy akpa na obu aga na ọbụ ego ka gara ekwe ga kekwe as upside ala ahịa buru ma ego na ọkwara onye ga-abata n'ime ahịa ịbịa akpa ụdị ike ahụ na-enwe otu eshiri isalam na ole ụdịka coded kidnapping emere ihe nwa ka ihe ka ya na-echere ka ndị ahụ mkponu ikekwe ya burule nke ahụ cash ha kpozie fara nsọ ka enyere ha ego belụ nwanne nwoke enwebe ya nwetara kọl ya gbapụ oso gaa na police station ga-eme ekentri kpowa village jụọ ha ma ha lụrụ mma ya wụ nwunye nna ya so olokwe ahụ ya ahụkwaghị ya wụ na-etuga ya sị mba na ya ga-akpaghachi ya ebido ekpewa before mara adanne the young man nwụkwanụ step sister ya akpọkpatakwe na mma ya kpụrụ gba ọsọ jụga ma nwanne nwoke lụrụ na onodo ka nọnsens ajụrụ ihe ka na nwatakịrị ya kpụrụ ga Lagos ka ya jụga na olole ofere efelu olowara gwa ya na olola enwere ihe dị kiri ọga enwe ihe gaga ọ na ebe ahụ na-edere gwa ha ka ọla na-abịa aghara aghara ya sị nọkwa nga ya makwara ya n'obekwa akpọ ya na idige mmadụ ga-erugharị dị na village le maka ahụ ya ihe a problem eshi n'elu shi na laga de ha asa ha chọrọ ịhụ nwa ya ga-agwa ha na eme ekele ntịrị na police station lekwe ihe mere nọ na ya ebire nwa ha nwoke ego ga-etire na bank gwakwana ha ego ole ha ga ga-etire 10.2 million ya ahụbeghị nwanne ya nwoke ya ahụbekwana hụ ego enwebekwana onye kpọrọ n'ụsọ adị ama mere ejie so otekwa ego loroto ma ọfụ ya meweta na ya etu ga ya gala make entry na police station
mmanya nụrụ nga anụnụ ka ọlọzọ e nwetara bụ na eburule mmanya gawa ụlọ ọgwụ ya wụ step mother ya na eburule gawa ụlọ ọgwụ na ọkpọ kpụrụla na village na ya ejiri nwanne ya ma ọgwụ ego na ya werele nwanne ya wakere ihe bụ ekwe ya oshi n'elu ya na ejikwa ihe amega ugbu a wo na aka asị na nwa ya nwoke buru ego ịgbalaga na ya amụghị nwa na-ezu oshi na ha sịkwa gaga jụọ ebe ọ na-agbaga bụ boy before na ọtụtụ bakwa ihe ha before ọ wụrụ ya nwa ga ka ọ ga-ahụ ego eburu ega sị gaga jụọ nwanne ya nwoke ọsa avụga ka ahụ nwekwaghị mgbe o tụrụ ya oshi ọ bịa kpọrọ ekpepụta ebe nwa ya nwoke na-agbaga emega ọfụma gbere gawa Lagos ga ebe were wakere ihe na-abịa kụrụ ha ihe ihe na-agba ka moto na-ada tuketuke na ya agakwa ha agha ime ụlọ ebiri na-ekporo ụmụnne ya niile step sisters ya siblings ya niile step siblings ya niile otu aka onye ọbụla shipụtacha ọgụ eji oji bifo mana ejikpatakwa oji eze obodo asị ya onye ahụrụ taa wụrụkwa ya manya na moto were lewa egwejewa ya obodo agba wụọ egwejewe sọ gịnị wụ nwanne nwoke ọ bịara kpopụta from ebe ọ na-agbaga bọị kpụrụ gawa Lagos na ọwụ gịnị ka o mere ebe o nwere ole n'ụdị ebe o jiri wakere ihe o jiri esi oke ite ka ọwụ o jiri ga waka ihu akpara ka o rere ya ere ọwụ ọgan na ọ nọ na ndị bi Lagos ihe nye gị ha ego organ harvesting na ole n'ụdị ka o jiri mee nwanne na ihe wa danne ka nwoke wege danna ya direct wege destin atụkata ọka ya ma nwoke ya na-asa asa chief obodo ha sị na onye ọbụla ka anụnụ ntị ka anụnụ from this young man ha jụọ ya gwa ozi obodo si lekwe ihe mere nụ na ya lọtara lekwe ihe nwanne nwoke gwara ya na ya nidiri ya kpụrụkwana ya na ọwụ naanị ya wụ nwa nga ya na-enwere na adị ha abụọ na-anụka wụsara na shop na ha dị abụọ buru ụzọ bido ịgba bọị ya kpọrọ bifo ya kpụrụ na n'ime ha niile na-enwe onye atrọstụrụ na ọ nwanne ya nọ ka ya na-ebiga ego ga-akwanyere ya na bank na ọ nwanne ya nọ ka ya na-enye ATM kaadị na ọ ma pin ya nidi ego ga-ewetara ya ego na ọ wụ otu nwanne ya nọ ka ya trọstụrụ ya ga-agwa gaa na village gaa n'ụlọ na nwunye echicha naanị butere eri ya ga-eri o butekwana ya eri na ọwụkwanụ na trọst na ama ihe a niile na ọ just like that mana kemgbe ya ejiri hụta onwe n'ime polygamous family nna ya mụrụ ha niile na ụmụ nwanne ya ndị step brothers ya na sister ha anaghị ekwe ọ naghị adaba na ọ naanị this young man wụ onye hụtara ha na ha nwanne ya nsọpụrụ achi n'ebe mama ha nọ na ịhụnanya ya ihe na this boy na ọ nweghị ha ga-echu echu na enweghị ihe ọjọọ this boy mere ya na ya mere understand na enwe ihe mere this boy na ya dị answerable to it na si biko nyere ya aka na ya etuge enwe awa afa ka ha ga-agba ihe ọbụla ha ga-eme n'aka ya dị ọcha na ya etuge nwanne ya adanna ya maliri si ya bịala bịa inye ha emotional talk na ya enyere ha emotional talk na ya maara ya na onye ya bụ ọkwụrụ ya ma ya onye ọgwụ mgbe ọ na-eti ya ma ya n'ikpe a na-ama ya na enwebechi ya na nwanne ya ọbụla lụrụ ọgụ ekpe ya ikpe mma ya na ọ bịakwara bịa ịgwa na ndụ obodo ndị na-ama ya na ya marụrụ ya ala na ọ emotional blackmailer na ọ dị manipulative na ire ya na-atọ na ya gwa ya bịa ote nwere nwanne ọ ya eme ya ihe okweghị ụra n'isi ya kpebiri na ọ wụ nwunye nna ya gbawuru agbawuru si aga ha ekwe na ya ga-aṅụrụ ya iyi na ya ga-aṅụrụ ya iyi na ya ga-aṅụrụ ya iyi na ya marakwala ihe mere nwa ya na ya marakwala ebe nwa ya nọ na ya marakwala ihe mere nwa ya na ya ga-aṅụrụ ya iyi ka ịdị ọkpara kwerekwe yes ya ụdị ọkpara nna ya na ya ga-aṅụ iyi ya marakwala ihe mere nwanne ya nwoke ụmụnne m nwanne ya nwoke agbagha ọnụ aka ndị so ga-aṅụ iyi ya karịa ndị so na ahụhụ gakwa ha na this young man nwere ka ọba one man n'obodo ha one man amaara sị onye eziokwu ebilite si biko na ya nwere okwu ebe niile dere yi m ka mara ihe this man chọrọ ikwu n'ihi na the man bụ onye okwu ya naghị agbagha ya agbagha the man asị na ihe mmiri mmiri soga n'otu ite na ya ewerela anya okenye emele this young man ihe ọkọga na ya elele ote dị mkpa na-eshi ele nwata na ya ahụghị ahụ na this young man tọghachi mana ya na-suggest na onye ọbụla ga-ajụ onwe ya ajụjụ gwa nke dị ọkpara nna ya na ya agaghị ajụ onwe ya ajụjụ legharịa anya na sị nyetụkwuo this young man at least 5 years na ewurugodo ma o buru ego nwanne ya nwoke nwa ya na plan gawa ala bekee ya ahụ na ebe ụdịrị ihe mere ụmụ ngabịa ha eburu ego ọga nwa ya na plan mee arrangement gawa ala bekee ha merute n'ọkwata ọfụma ha emecha ha kwashi ụgwọ eji sị ka enyetụkwa ya 5 years ebe ọ bụla ọ nọ a ga-anọrịrị nkọta ya mana esi ote na mba kwụrụ this young man gawa n'ihu agbara na ụlọ pụga ya n'ihu agbara ya ga-aṅụ iyi ṅụọ ya emecha ụlọ hụ nwanne ụlọ nwoke consequences ya na-adịkwa TV ọ na-adịkwa daa ya kedu ọkpara nna ya sị gịnị ka ọ na-akọ na ọ gaghị biko nọrọ ọdụ na ọnwụ na oshile na azịbe mitie n'abalị na ọ gaghị awụ ọkụ ebe a na according to ya nwa na kemgbe 3 months na ọ gachara make entry na nwanne ya ọ nọ ebe ya ka ọ nọ 3 months a na-anụbịa ọ na-anụghị olu ya 3 months or 5 years ka n'olu ya no
na anaghị eme ya eme na ya chọrọ ya avenji ọnwụ nwanne ya nwoke na ya o doro ya na nwanne ya nwoke na ọnwụ na ya ga-avenji ọnwụ ya. Ụmụnne m, nwanne ya nwoke gaa n'ihu okwu a na-ahịọ ya ekwete si ya ga-aṅụ iyi ka e toro ya aṅakapụta nu ya nkwa ya gịda ọgwawa ya sị katakpa ọkwa ya mkpụrụ anya ọ na-aga aṅụ iyi na ewuru na enweghị onye ọzọ trọst ya na enweghị onye chọrọ ibeliv na ihe nọ na-akọ na ya nwanne ya nwaanyị ga-aṅụtara ya iyi na ele ya gbara ha chịrị ibige nwanne ya nwoke ka ya ga-aṅụchitere nwanne ya nwoke iyi ahụ akpụbịa asị nọkwa ya nọkwa ọgụnwa ya sị na ọ ya etoro na nwanne ya nwoke ka ya etoro na ọ ya nwa toro ya na ihe na ọ wụdị ọkpara na nneke ya na mmadụ a ga-eshiri ụzọ aghụghọ na nwanne nwoke azụbebe ụkwụ na dibịa mbọ na ọ wee kristian na ọ maghị ihe akụga na sụgburu ya gawa n'ihu ha gbara ebe ọ bụla asị nwanne ya ṅụ iyi na ya ga-aṅụchitere ya iyi na ọ bụrụ ihe ga-egbu ya na ọ bịa gbuo ya ma ọ bụrụ n'ụzọ nwere mperịta na ọhịa ha chọrọ iji kwapụga diọkpara nne na ọ gaghị eme. Ndị obodo lewe chiwa ha agwawa sị nwaanyị ọma na ọ gaghị aṅụchitere nwanne ya iyi izada na nwanne nwoke kwuru nke wee eziokwu ọ ya ga-aṅụrụ iyi na na-aṅụchitere mmadụ iyi na ọ na-eme ma ọgwụkwa na-ebido n'obodo ha na-enwe after much ma ya gwa nwanne ya nwaanyị sị na sista ya ọ hapụga na ya ga-aga aṅụchitere iyi na ọ hapụga na ọ wote ndị achịpụrụ ya ṅụọ iyi ṅụwakwa iyi nụ ntara ṅụcha si ya marakwala ihe mgburu nwanne ya aka ya nọrọkwala n'ofufu nwanne efu na ọ ga-akwụkwala ego ya biri nwanne ya out of trust na ịhụnanya ngwa ga-akwanyere m na bank ya ahụhụ ego ya ahụhụ nwanne ote ya echiri kọ ya ga-akwụla otu echiri mee na agbụrụ obodo gbuo ya n'ụdị ọbụla ọ chọrọ iji gbujusa ya oyi ya ga ṅụọ iyi ahụ nwa ga na moto mma ya gwa ya mma mụrụ ya gwa ya si na ya gawakwala Lagos ebe ya na-adị ya ọmanụ na ya gawa umere na ego anọrọ ebe ahụ na ya gawa umere nne ya ga-anọrọ ebe ahụ hapụgara ma nwunye ya ma ụmụ nga ndị ka ọzọ shọpụ ha ma na-ejiwe na ọ gawa umere nne ya na ote onye ọṅụrụ iyi ya na ya bụ bi n'ụlọ ikekwe na ụmụnne ya nọ ma nga obi ka ha hapụ ịbịa ebe a tụna ebịa bịa sogbuo ya ebe ahụ asị na ọwa iyi ọṅụrụ gburu ya na ya gawa ụmụnna ya na ele okwu mma ya ha akpara ya wụọ ya ya gawa umere nne nọrọ na wetike dedo mere na ebe a ka ya nọ n'ọga n'ọnwa ihe a na-enwetakwa ihe infọmeshọn ote biznes ya shi na-aga ya nwanye eruo ya bịa ṅụọ iyi stil ha na-achụgburu ya na ya ama ihe gburu nwanne ha na ya ama ihe gburu nwanne nwaanyị mba nnọọ nza ihe emene 3 years and mana ihe ji kpọzie m ugbu nwaanyị mba nnọọ this is where it gets interesting na last month ka enyi ya nwoke kpụrụ ya za ọkwa ya sị na enwere one girl last time ya visitiri nwanne ya nwaanyị na Kano ya like the girl ya na the girl epirie the girl kpọgazie na-agwa ya na ya adịla ime ka ya gagodo mara ma ime ọrịa n'eziokwu ka ọ chọrọ iji rute ihe n'ihi na ihe na mere na ọ dịrị makebụ ka ya gaga lee ma the girl ya ụtago lee ma ya ga convince ya ka o wepụ dị nwa ya chọọ ụmụ akụkọ ndị ahụ ya ụtago ka ya gbaga before mmadụ amụọ nwa kutere nwanne ya nwaanyị na Kano na ọkwa nwanne nwoke bịara ya na o jikwara tọọ ya ime ka ya gawaga control odi damage ya na ya gbachigbuo ya n'ọchị ya gwa ya sọ bụrụ na onye ozu ụlọ na ọ lọ na enwe ihe nọdị ya achigbuo ya n'ọchị enyi ya nwoke amaghị na moto gawa Kano 2 days ka ọ nọrọ na Kano kpoo ya na fon kpowe ya za ọsị ya gezi wọt ya sị amaghị egezi na lee ihe a ga-egezi ugbo karịrị ihe na-ahụba ọ gwa ya sị ahụ ga nwanne ya nwoke ke na otu getuge step brother ya na okwere ga ṅụ iyi okwere lawa village adụarịga na onye elege nga n'ugbo olege na ọ nwanne ya nwoke na ọ nọ na Kano na shop na cross ebe ya na-aṅụrụtụga ihe na ebe ya na-atasatụga ihe na ọwụ nwanne nwoke n'ụdị and ihe o kposara na shop ahụ wee exactly ihe ahụ orege na Lagos na ọhịa nwanne nwoke kposara na Kano orege na ya na ngalugbo ele gị na ọ dị bizi ahịa zụta dị ya ọ dị ka na nro ya sị gịnị ọ sị gịnị ọ ya sị gịnị o repeat ihe onwe ya si echekwe na echekwe biko ya gbapụ oso ya gwa ya sọ ọ bụrụ na ọ dị shọ na ihe ọ na-ekwu na o were Vodafone ya see ya sendere nga ahụ sepedekwe zoom onye se ya na-ele nwanne ya kwere n'ihi ya ga n'ihu agbara ya na-ele nwanne ya ekwa akwụgharị kemgbe 3 years ekurube mmiri ṅụọ biko ya na-ele nwanne ya mere ihe ọma ele hụ obuchicha na-eruwezi ahụ ọnụ ya hụ the video were gbaja m oso gawa na police station ebe ya mekere ntịrị and their side kọrọ ha so this young man ya bịara meke ntịrị na police station lekwe na somebody saw hụrụ ya na Kano na ya nọ na Lagos enwe ihe ọ gara na Kano gị ime lekwe na ọ nọ na shop ihe ọzọ gawa ahịa na kwe short video onye ahụ hụrụ ya sendịrị ya na ọ bụ onye ka e wetara picture gwa ya na otu ya ofuru DPO etie cha na ọ wụ ụdị ọrụ ha na like na ọ wụ ụdị ọrụ na ha na like gide criminals from gide ha from azụ ka ụgba ha na ihe mere na oke ụlọ dan na ya gawa Kano ga-eji anya verify ya lekwe ma mmadụ na-eyi ibe na ọ ga-achị dị ya na ọ bụrụ na ọ nọrọ na Kano
na o metụrụ ya once o confirm na nwanne nwoke na o metụrụ ya ka ya kpọọ commissioner of police na Kano ka o nwee ike kpọọ that division police division na that area nwanne nwoke anọ ka abịa pikiri ya ya erute Kano kpọpadekwe DPO so ọwụkwa ya na ọwụ ya gaa exactly nga ahụ enyi nwoke na evido gị nga ka ya ga-anọrọ na-ele nwanne nwoke ọ na-agba mbọ ụmụ ọcha na ụmụ nga abụọ mana nwaanyị mba nọ mza mma ke gbawara ya isi na mmeke kpụpụrụ ya anya vam mkpụrụ anya ba kwụpụta okwe ya ịdị ya chọọ ịmapụ enyi nwoke dode ya so ọmụkwa ihe ọ na-eme na ojikwa anya na mana nwanne ya nwoke step brother kedu ọkpara ka ya hụziri keke just drop ya n'ihu shop this young man orito nye onye keke ego gakwuru nwanne ya nwoke na shop nọ ha nọrụ ala because oche ha nọrụ na outside nọrụ ala na-ele ha na-akpa nkata ụmụ nga this boy na-aza n'azụ ya na onye elege onye ka nọ na village drag gị na-agwa ya dat na enwe ihe mere nwanne nwoke onye ka so adrag gị soro gaa n'ihu agbara soro ya gaa guzoro nga ya ṅụgị iyi dị ọkpara nna ya na gwa gị na oke akụkọla nwanne nwoke na ọwa onye alego keke drọpụ ya oshina keke rito baga na shop ebe ya na-elege bụ nwanne nwoke ozugbo nwanne nwoke hụrụ ya olite ihu ịga na ha kedege ochere oche dị n'akụkụ dị n'oru ọdụ ha ga na-akpa nkata ụmụ nga na-ereshi customers ahịa na nwaanyị mba nọ mza na ya gwa DPO adụkwuo this part now where na nwanne ya nwoke adrag gị na village na ya na ya abụọ nụkwụ ugbo ya ahụ gakwunye DPO so wonderful nụrụ nga akpọ commissioner of police na Kano kpọọ area ha akpọpatakwa division of that area ewere police from nearby bịa mgbe police wụchachiri ya shi na moto ritu anya Uber ya bukuru ya na-enye nwoke shi na moto ritu kedu ọkpara ha nụrụ nga achọ ịgba ha egide ego gba ya onye ihu onye agụ gba ya police agha ya kacha ya ekwu ha okwu this young man na nke nwanne nwoke buru ego ya na enweghị case ya lere na in fact ya lere na ihe o mere na mmadụ gwara eme ihe o mere na ya lere na eyi uzuru ya and owe young boy ya ledeghị anya n'ihu onye a gara weta anya n'anya na-ele gbawụ kedu ọkpara nna ya ka eso adrag gị na village ka egwu zoro n'ihu agbara mgbe ya na-aṅụ iyi ke na-etretin ya ifu na orubeghị 2 weeks ọ ka kpochara ya n'ihi nwanne nwoke ma o onye elega n'anya na-ele ibot okpu dị ịhụnanya okwede elelite anya elu na-ele na ọ wụta ka eshiri okwu erute village gwa ndị obodo ihe mere nụ otiti na-arụ mkpụ na-azụ ụzụ na-atọ mkpụ na-ahịọ akwa na-asụ asị gị na ihe nwanne mere nwanne ihe ọma mmadụ ya nọrọ gasị wepụrụ ya okwu court na ka law serve purpose ya na-ele shop this boy o juru nnọọ ju so pempe ike agwụ ya na ụta ka eshi gwedoro etige ha with ihe consent to that divisional police and the commissioner etige ha na moto ụta ka ha na-eshi gwedoro ha lowe eze obodo ha sị ya kwuru that chief ahụ si yes na ya ama na ihe dị otu a ga-eme na ya ama na ya hụrụ ya n'ihu kedu ọkpara ahụ dat na enweghị ọnwa ọ nọchaghị igwu ọ ya ka ndị obodo ebido ihe ikpe teshi duru gara ihe agbara ha na-ekwu na erere ha anya na ha ga-eklensi ya na ha ga-apiz ya kwe the gods and ihe niile erere ha kedu ọkpara sị na ya ga-azụ mmanya sị na ya ga-azụ ke ada ọkacha n'isi asị na ya ga-azụ kpọwazie na-asị ya biko na ya gbaghara na ya alụga dịka nwanne ya nwanne ya ka ihe metụtara ya na-alụ because of blood ya jụọ ese oke ya nwa awụhụ blood ya ọgwọwesị ya biko gbaghara welata okwu wepụta okwu from ma polisi ma ebe niile ma court ma gịnị si wepụta okwu si biko na ya biko gbaghara na ya biko ya dị very very sorry na ya biko gbaghara na ewepụta okwu ya jụwa ese ọwụrụ ya nwa ọ ga-ewepụta okwu na ọwụrụ ha nwa ha ga-ewepụta okwu a si welata ya na family ka arịọ ya si ya bye na ya mgbe ya gbaghara na ele ebe ya ga-esi agbaghara na 10.2 million naira nwanne nwoke ọgwụwesị na biko na-emecha ka ha kpakọta isi ọnụ mana otu esi enye ya dị 10.2 million ya jụọ ese ma ego ole 10.2 million naira gị amụpụtara ma ọ na-etiri na business kemgbe 3 years and na ọmụ interest of 10.2 million for 3 whole years na ọmụ ihe ọwụ na ọwụ na ojite the money send kwụwara ya na what of ihu agbara o duru ega the trauma dị nyọrị na mkparị niile the dragon na ofili na ka ahụ na ọ wọtụrụ ego ole ọ na-arịọ esi ya biko na ya gbaghara ya biko na nwaanyị mbana na mlezie ebe okwu tebụl shi gbugharịa ọ ya ka ha lọtara the last meeting ha lọtara ndị niile ha gara konokọ ga-abịa ịrịọ ha ahụ ka agbakọrọ mmanya gwara esi ya lowa ya gwa mmesịa na ndị enweghị okwu n'okwu nọzi kesi okwu na ọwụla okwu abana na lọ ga-ejizi aka eme ihe dị ya mma ihe ọbụla okwu na ka aba court na ọnwụ na ọ ga-aga prison fine na otu ọbụla ihe ọbụla o wetara ihe ọbụla lọ nyere ya savọ
mmanya gwa esi alowa na ya lọta na enwere last meeting etire na ya ga-aleke ka ọ nọrọ president na wote ka obodo shiri gba ha wụọ ihu agba na ya wa na-arịọ gba ikpere chigbichi ikpere n'ala mmanya na-ebe mama ka asị biko na-arịọgide destin onye a na-arịọ na-efe n'isi pipa ha ga-aghọta ihe okwe na-efe n'isi na nwunye die sọjestrị na nwa ya nwoke ga-aga ṅụọra ya iyi n'ọya na ya abụọ nne ụmụaka na-ekwu okwu ya ọ mụrụ ndike ya mụọ ndike ma ya na ya abụọ with two mothers these children nwere na let's assume na diọkpara ya na nwanne nwoke konivru mee nwa ihe ha mere kekwa ya gwara nwanne eke nta ihe ọ ga-eme na ọtọ ga-esi were ego gbapụta ka akpọnye ihe ụmụnne mega ụmụnne na o nwere ofu okwu ya ga-achọ ka obi okwu nọ na nwunye die nọ ụtọ ahụ o si suggest ya na nwa ya nwoke ga-aṅụ iyi na ya marakwala ihe mere nwa ya na ya chọrọ ka ọ bịa ya onwe ga-abịa ṅụọra ya iyi na ya dịkwala aware na nwa ya dị ndụ asọfụ mgbe ha pụrụ nwa ya ga n'ihu agbara na ugbu na ọ bụrụ na ọ dịghị aware ọ bụrụ na ọ ụmụnne mega ihe ha ma ndị buru ego gbalaga ma ndị mechara gakwuru nwanne ha na Kano na ya dịrị dị gbara ndị a niile ya ga-arịọkwanụ nwa ya na ọgbara mana nwunye di ya ka ya chọrọ ịdị aware na ọ dịghị aware na ya chọrọ ịdị sure na ọ dịghị aware na ọ maghị ihe mere nọ na ọ bịa ṅụọra ya iyi na ọ marakwala na nwa ya dị ndụ asọfụ mgbe ọ pụrụ nwa ya gaba n'ihu agbara na agbara na ugbu na ọ ṅụghala iyi a na okwu gwara agwụ na ya nwa ya ka emegidere na ya ga-arịọ nwa ya okwu a ga-nwa ebe a na ihe ya chọrọ ịdị aware na ya chọrọ ịdị sure that na ọ dịghị aware of ihe na nwa ya nwoke mere before pụrụ nwa ya suggest na ọ ga-aṅụrụ iyi ha asị mechasị orere kidney ya na ya nwa ya na ọ wụ organ trafficker na o ji wụrụ ka ọzọ na ya chọrọ ịma ihe ụmụnne megere n'ime ụmụnne ha dị iche na ya chọrọ ịdị sure na nwunye di ya dịghị aware na nwa ya dị ndụ asọfụ mgbe ọ suggest ga na nwa ka ị ga-aga ịṅụ iyi na ọ ṅụghala ya no problem na ọ ebe a ka okwu gbanyere na ndị obodo lekọrịta onwe ha sị na ọ wefe di na ọ wefe di yes na ya bụ ụmụnne ha nwe ihe ha anaghị emefu onwe ha ọhịa mere ha nwanne ha esejuru ha edozie mana the mothers na enwere point ahụrakwada same chief ahụ suggest ka enye ya 5 years na ebe ọbụla nwa nọ ọ ga-apụta before diọkpara nna ya kpọgba ịga dị man ọnụ n'ọhịa si ya biko na ojighị okwu ya wepụ okwu na ọkwa the same chief ma accept that na mama ha nwunye nna ya na ọ ga-aṅụrịrị iyi ya na ihe mmanya wetara na ọ wee fair deal na enwere onye ọ ga-awụrụ na okwu a ga-agbatị na ọ ihe a ka nwaanyị asa ga-eme udoghachi ya so what is there na madam ọ gụwa suggest na this young man ga-aṅụ iyi ọ ṅụkwara n'iyi ụmụ nwokwuru nazi ịnọ present mgbe this young man akwụrụ aga n'ihu agbara ya ṅụrụ iyi nwaanyị aga kpọta ụmụnna ya ndị umere na-eduru ya wụ ya nwa ya ga ṅụ iyi na ọ bụ na nwunye di eso ọ ga-aṅụ iyi na ọ dịkwala aware na nwa ya dị ndụ asọfụ mgbe okpu nwa ka ega n'ihu agbara na ọ ṅụghala iyi na ọnwa ahụ ya nọ dị ya nwaanyị mba nọ n'ọwa ebe a ka okwu gbanyere na asị ala ga-akpọ ụmụnna ya gwa ha prepare their mind ka ha durukwe ya bịa ọ ga-aṅụ iyi ike na ihe nwunye di wetara na ọ wee fair deal na ọ jighị ebe ọ na-ata akpụ na ụta ka nwunye papa ya ka ishi nwunye nna ya jiri laa ụmụnna ya kemgbe 3 weeks nwaanyị alụtabe ajele sọwa ahụhụ ụmụnne ka ụmụnne ya ma na ọ bịara enwebe onye kwetere na ahụrụ ya ndị ụmụnna ya sa ahụbekwe ya ọ bịagwe ebe a ụmụnne enwebe feedback from this woman na onye kpeteziri kpa igire ewu ada ya nwaanyị wụ onye kpegazi esi ya welata okwu ya hapụga na agala n'ihu agbara too much na aka ọnụ mgbe niile every ya agaga na akwụrụ na ega na ọ by mistake na aka apụ mmanya agachekwe na anọ o make sense na this and that na m jude elu unu na ọ wụrụ unu ọ ga-ekwe na ọ wụrụ nwa ole ihe ị ga-eme na mmanya disappearala na ya na suspect na aka ada nọ na-enye nsogbu everyday na onye nwanshi na azụga kpụrụ mme na mmanya nọ n'ụlọ ya because ọ lọla di chiom na ya na suspect na mmanya nọ n'ụlọ ya o kweghị agawa ụmụnna ya ga kpọta ụmụnna ya ka gwa ihe ebe ha dị agaga ka ha nwee ike jụkwana ya ajụjụ for some days lee ma ga-ajụpụta ezu o kwedị ha agado ọ submit onwe etu ụmụnna ya n'ihi na otu esi eme destin ya sị ga-akpọ ụmụnna ya gwa ha ihe a chọrọ ka ime ụmụnna ya enwe ike jụwa before ha eduru gawa enwe eziokwu ị nwere gị kwesịrị ụmụnna ya ha nwa ga-ejizi oji bịazi bịarịa on your behalf o meghị ya kemgbe 3 weeks na nwaanyị akwụbedo ebe ahụ this woman ọ wụzi ada nna ya wonye every time lekwe call ya blọk ya ọzọ anọda nọmba ihe niile ọrịa ga na ya ewelata okwu ya wepụta okwu from obodo wepụta ya from police wepụta ya from court na ewepụtacha okwu ka emejie n'ime mgbulu ha na m jude elu na ụmụnne na ọ wụrụ ị ga-eme ihe na ọ wụrụ gị ule ihe ị ga-eme na mmaghị disappearala na ihe ọ kọwara na ihe ọ pụtara na ụta ka ndị obodo kwugesị na ihe a nwaanyị a mere gosiri that na ọ dị aware na nwa ya buru ego nwanne ya kpụrụ bịa
trust ya na o buru ego ya gbalaga na dị ọkpara ya sef na gaka na oge ya na ha na ya na nwanne ha nwoke anọcha ha dị aware na nwa ha enwe ihe mere ha na-adara agaga this young man chọrọ inye nwa ha ndụ kporora nwanne ha mgbe every other person ga-asị biko gawa na kporo nwanne ka onye nye ndụ trust ya buru ego ota big ga tiri na bank ọ ha nwere ngazi n'obodo na ụta ka ndị obodo na-aga and the chief agwala that na eche ha na mma ha ahụ ha na aga banishwe ha n'ihi na nga niile ha na-abịa drum bịa guzo the witness ya ihe this young man nwanne ha nwoke ṅụrụ na ha niile aga banish ha from the land onye tugezi na mme adanna ya bịa nọrọ ya n'olu ebe si ewelata okwu na m chụdelu unu ọ wụrụ ngole ihe ga-eme ụmụnne m okwu ka ekoere agwara m ya sị otu esi m shi jụọ ka m ga-esi ajụ n'ihi na nkwuo ya otu o si rụrụ m gbuene nkwuo ya otu o si rụrụ m ọ ga-adịcha oyi ma wụrụ ndị Enugu ha sọ gaghị arị oyi otu ọsị m si gbotori ya ọnụ ka m si bịa gbotori ya ọnụ ụmụnne m ọ wụrụ na ole ihe ị ga-eme ọ wụrụ gị ole ihe ike this woman ekwupụtabeghị sadi mama yes na ya dị aware na nwa ya dị ndụ asọfụ mgbe ya dara gaga nwa nwunye di ya kwụgharịga ya ebe niile ha efiri na ọṅụchi iyi ahụ ya laghachi back to Lagos ebe a ha ma adreesị a ha ma ebe obi ka ha ga ebe a ga-egbuo ya mana ihe ọma Chineke gị na-achụ mmadụ ya gịra akwado onye ya na chi eso mmanya gwa ya si ya gawa ụmụnna ya gawa mere na ga na ebe ahụ gaa nọrọ wit nwanne ya nwoke tiri 1 year na ebe ahụ bi na Lagos amaghị ya ha nwere plan na ọ gwụla ha plan dị ka chọwa nwe ọdị ọdụ gbuo dis young man na asị na ọ bụ iyi ọṅụrụ na ọ bụ this or that na onye ma plan ha ji kpute na ọ ga-aṅụ ya ọ ga-aṅụ ya ọ ga-aṅụ ya n'oyi fuli we na nwanne ha ma ebe nwa ha nwanne ha na nwa mba nọ na mgbere akụkọ nọ gbotoro ya onu ụmụnne m nwanne m nwoke sọwụrụ gị ule ihe ikeme ọ ya ga n'ihu welata okwu ka ọ ya echere mmanya ga-apụtarịrị kwuo ihe ọ maara mmanya ga-awụsị ikpere n'ala kwuketekwadogodo ya dị guilty rịọwagodo ma ọfọsị na ya gbaghara o disapia nwa ya nwaanyị na-akpọzi ya ya welata okwu agụ mmanya ya ahụzi ya n'iwu ya nwezi ebe ahụrụ ya na m jụ unu ọ wụrụ m ole ihe ikeme ụmụnne m ka mapụ ịgbatị okwu ụta ka ochie m si gbotere ọnụ enwe nnọọ ihe ọnụ ga-asa ya obi ebi na comment section ọ ga-agụ kọmentị ọnụ enwe nnọọ ihe ọnụ si eme werekwe na akụkọ ya wee mụrụ akụ ọ mmadụ ka na-arịa mgbe ụfọdụ ihe a na-arịa nwanne resident enemy ọbara gị ọ ya wụ ya na-arịa ọ nga ọha nọ n'ọnụ ụtụtụrụ